is your boy DJ S Shine Best International. Igbo bechichi anamu na mụ ya ime ọgbụgbụ mana ọ bụ echichi ndị ọgaranya nwanyị chili ọmụ na Igbo na bọdụ enyi echichi ya ọmụ bụ onye zu ochie Ọnịcha doka na-agba ọdụ Asaba na-agba ọdụ Ibụzọ na-agba ọdụ Ọgbachi na-agba ọdụ Iselukwu na-agba ọdụ Ọnịcha nọna na-agba ọdụ Ọbanamụ na-agba ọdụ Igbo dị iche iche ka na-agba ọdụ eji ọnụ etinye azụ n'ofe n'anya ibe ọkpụkpụ bụ echichi ndị ọgaranya nwanyị ọbụla ga-eti ya mụ ga-abụlile onye na-agba mbọ Igbo niile na-asọpụrụ nwanyị ọbụla chili ya mụ echicha na-akwanyere ugwu iyọmụ bụ echichi dị ebube nwanyị ọbụla chili ya mụ na n'Igbo enweghị ọnụ okwu echicha na-akwanyere ugwu Anesi Odego kosademu ayelu kosade ibana mukojeliba aye kosade omemma ya nalugo manu omejo ya nalugo ndolu ibena godo do mutalum akegwo do mu akama
asị maka n'ụkwụ ọtọ na ibe ọma nọ ya kalụghị ahịa ekosi adị ibe balaba n'ụba sigo kpamkpam ahịa ekosi adị na na-adị sọ na-enye ọbọdịsa ọbọdụ na-achụ anyị ibe nyela anyị ike ahịa ekosi adị adị ahịa n'obodo mụ ụda abụ ka m na-agbaba ya Tochukwu ka ahịa ụda abụ ka ihe ma babu Bernard Sunday yana Chisco onye mule ego ka ịbịa akpọlụ mmekene ego ka anyị bịa ibe gbalaba n'ọbago ahịa n'ukosi ya dị ọ dịgbo doja dị m na mmebule gbamụbịa ego ụmụnwo ka njaja chi m ebe maka ihe na-ayọ Chukwu onye menibe m ibe menịa onye kwe chi ekwe onye kweta n'ụwa chi ekwenụ anya balasigonu ihe ọma mmụ nne m ya ego onye ụbịelu nne n'ụwa nwanne m n'ezi ọwọrube nwelacha anya kosiade ụda abụ ka njem ụwa ego ka m ji bịa ego mmụọ ka njem n'ụwa ụwa bụ olili na-eje n'ụwa bụ olili onye dị n'ụwa nwe m ọnụ ụda abụ ka m na-agba n'ụwa ahịa n'ukosi adị onye na-alụ nya bụrụ ya ahịa ka osi adị ndị na-atụ ọlụ dị isigbo ike ibe na-akwụ n'ụdede ibe abụọ ka m na-agba mmụọ onye na-atụ ọlụ dị isi ike n'ezie n'ebe ala sigo ego ka anyị ya bụ na abụ ka njem asị m onye na-ebu ntụ biko gị dịsie ya ike ibe m karịkwuo anyị abala sigo n'ụwa asị m onye na-azụ agha biko gị dịsie ya ike n'ụwa ibe na-ekwu nke abụ ka ihe ji balasi asị m onye na-eti egwu biko gị dịsi egwu ike anyị abalasigo ụda abụ ka njem onye na-alụ mekanik biko gị gbalị anya maka gịnị ka anyị kwe anyị abalasigo n'ụlọ mgbe ịmana onye kwe ekwe ụda abụ ka njem onye gbalị mbọ eri ụda abụ ka njem wee na-alụ nya dịsi ike eche n'elu belụanị anya asị m onye na-atụ anya ọdịda n'ezie ya bụ nke gị n'ụlọ ibe abụ na-ekwu aka ịkwọtọ nya aka mma iso onye mgbago onye mụlere ibe onye mgbago na-atụrụ nwanne m nwata imeleze kọbụleke egwu ka m na-etiro egwu abụ oki na-etilo nwayọ nwayọ dị ichenu ụda abụ ka nje agwa gị onye nne alala ọrụ n'ezie nọ na-enye ya ọgwụ ọ na-enye ya mma n'ezie nke abụ oko ya ejije ọlụ ya ya ọkpụ nne alali nwe ala n'ezie nọ na-arụ ya onye dịrị nri ọgba akọja abawo ayo ịchọrọ ime ife na-enye anyị ike eji ajụ ochi anyị n'anya balansigo ịchọrọ ime ife na-enye anyị ike eji ajụ ochi anyị n'anya balansigo ịchọrọ ime ife na-enye anyị ike eji ajụ ochi anyị n'anya balansigo ịchọrọ ime ife na-enye anyị ike eji ajụ ochi anyị n'anya balansigo koko ngo eji ko ya mba nnem do
onyacho n'ụwa n'ike onyacho n'ụwa do ife chukwuru nya ga-emerụ nugo onyacho n'ụwa girigiri iwe onye kwuru ka ọ ga-emerụ chi ihe n'elu ụwa n'ugo ezi nwanne m Benadi bịanụ Benadi oso ndị nwanne m bịanụ ogo ibikwute ka ị ga-emerụ chi n'ugo ibikwute ka ị ga-emerụ mmadụ enu apụrụ ịgba ya ịmara olu oge oselu oyi iri ego omele nwa Benadi Sọnde ezi nwanne m eji akara ha mma n'ụwa ya eji akara ha mma n'ụwa ya otu aka ọ dị njọ nwanne m na ọ ga-adị mma ogbe elu mmadụ oke eje mba mmadụ oke jesoro obodo ahịa nụ irihe ọka nwa m ewelu daalụ nwanne m nwanne ọ ga-adịlị mma ezi nwanne m na ọ ga-adịlị na mma ayabala ike ochi dịka ị ga-ebulu ikwe ọka ka ị ga-awọrụ oyi nuwokwe mmadụ oke eje mba Benadi Sọnde nwanne m onye na-atụ gị ya ada ndị onye na-atụ nya bụ egwu ada n'ụlọ ya adị m aga n'oke nwanne m ụda azụ ogbu abịa ijite ije enu oko mmadụ oge eje mba n'ụwale ya okwu egwu anyị na-etili chi m ọbịa ka anyị na-etili ọhụra igwe anyị na-etili ogbenye igwe ahụ ka anyị na-etili ọgaranya ije n'ogo osimiri adụ ịmara nsị a na wọrọ atụ ada na-atụrụ onwe n'osisi Benadi Sọnde isi ga-aka gị nwanne m ọnụ ga-aka gị ọfụma ime ihe Oluchukwu ka ọ ga-eme n'oge okoko ngogwe iri Oluchukwu ka ọ ga-eme n'oge ayabala daalụ nwanne m n'ọya dịle gị na mma osimiri ije n'oge osimiri urimela adụ anamu ka isi bịanụ ọbụrụ n'ụmụ enwelu ụmụ eze echi obele nwa na ịkala kanụ nugo akpọrọ m n'ọnụ ege gburu oyi nugo anya buru ugo nwụlịa ana buru ugo gbada onye niile ọchị gbaa ya na dali ọchị dada Benadi Sọnde nwanne m aka ji ọfụ egwu ezi nwanne m Sọnde onye chelu ụkọ mana ife na-enye ya ikenụ nye ajụ ochi ga-ese ka ọ jụọ Chukwu ezi nwanne m n'anya balansigo n'elu ụwa nwanne n'anya balansigo egwu m ekenego nwanne m onye nna ọgwa na ndụ oke si wee bịa ọbụla onye Kristom ọkada Igbo Arabụ Benu ọbala tụle dibịa onye amụma nna n'ịkala aka
oke nwa nwokadigbo dibịa ka iji akụla ka ya oche dibịa chụọ aja nwanne m dịka onye lie ndị mmụọ n'aka Kristọba ọbụla tụle dibịa ọya amụma arọ n'ịkala aka ọ sị m keneroziakụ ya nụ ngozi kọkadigbo achị ya na iwere ife lọlọdalụ na-eto ọfụma ezi nwanne m Kristọfa ọkadigbo ọbala tụle dibịa onye amụma ije eje mbara alụ n'ọdadele dị na mma egwu ka m na-etio egwu agụ ka ya ebianụ oibo mmanụ adị ụwa mma omume ya dịre dị ahụ ọgwụlewa dịkalarụ n'ute na onye nwe wekwuru ma chaa ya kwa mmego ya mee onye timele dọkwụlezenụ ọ dịgo okosi adịlele isko nwa mụle oke rununu abolu na ahụ ma tiria kaju ofe egwu nna kwụlọ elisa telu mụ nwa afọ egwu ji ma bịalụnụ ọ dịgo okosi adị ọ dịgo okosi adị mmanwụ pụlapụ ya ọ dịgo udoji adị ọrụ Chukwu nwezi ibe ncha ọrụ Chinwe ibe ncha anyị na-akpa ebele nụnụ anyị na-ahịa ochibiro mmanụ onye ọzọ alọkwụwazi anụ ụfọdụ na-atụbenyela anyị ike mkpụrụ ụzọ igbochi anyị bebụlụ nke kịta nụ anyị abala nsigo egwu na-agụlụ dị mwe eladị sọnde debele mana ọ dịgozi ka osi ya onye malite abụzi onye ahụ ọ na-akwụgwa na-edekwa mma ọ dịgo kosi ya n'ugwu si anyị kwa aka ka o mee ụdị agboko ya ada anyị kpọ ya okwukwe onye ibe nna gwa ndị obodo m wee anyị abala sigo ịma na ebe omebego Chukwu nya nleba nwa bire ịma na ụwa bụ tọ mba itoolu mgbe o jiri ụlọ ya ụgwọala oge ọda ụgwọala oge ka ọda adabagwu ụwa agbagwu echi mere ayo ndị obodo meghe mana ejiri ụwa menụlọ ejiri ụwa mọnwe akadugboku nwa dị n'ezie akpara ọkara siala ọ dịgbo kosiale maka ahịa okoko mmadụ nwere ike inwe tụtata ọ pụta na eti ego ebe akwụnarụ ya obenye ọ na-akpọ iro ejezi eje nwebute ego ya bụ oko ji adị onye tụ n'ụwa gburugburu ebe ụwa ibe nna-agwa ndị obodo mee obodo na-achọ ibe nyela ike iburu ụzọ iju ochie anya ọ bụ ịjọ ibe anyị si ibi ụwa ịma na ya gbala sigo ihe ọma n'ụwa edide n'isi nwanne m wee ọma jelọbụlọba edide n'isi nnọọ ọma jelọbụlọba ya ụfọdụ na-atụ n'ibe nyere ike ayokoko ọ bụchi gị na-ebe eji ya odogbo na satụ n'ọdịgo mma ayo ndobodo m achimele zọpụrụ tenisi achimele zọ n'ọdịgo mma igwe steeti nọ ụdabụ ka anyị eme duplesi n'ezie m ka ha bụ oke na-elụa tenisi buche na-agba ya buchi nna ahụ anya onye ọma tenisi nwanne m bautu ogo na ebidili satụkọ
na lụdebili nnụnụ ebe na oyiri ka ọ dị etu aka ya ọnụ nwaanyị ekwube dịrị mmanụ nụ omendị ga-eme n'uchi ya denisi omeke nego amakenụpụ ọlụla ya mụ na chito na ebia ya ego ha ụda ahụ ka ya agwụ egwugwu egwu ọnwa ịmanụ ụwa ka mmanụ egwu na-egwu onye nwe ọya ka ya nyụọ Sunday owende oh Sunday owende ụmụnne m ọsọ yi golibezie ọsọzie ihe gbakọba eriri na ya wee ije n'ụwa mụ ka osisi ọrịa oyobachu ije n'ụwa mụ ka osisi onye oyobodisa osisi mmadụ na kosiso Chukwu amara nna ụna n'ọlịa nwanne n'anya balasigo n'ụbalịa chisko onye mgbago oyi na benandị sọnde nọ n'ụgbọnụ ọ bụ kosiso Chukwu kosiso mmadụ na kosiso Chukwu amara nna ezi nwanne m n'eyi iri elu mmadụ oge dị atụrụ obodo ya ihe onye ga-abụ ka ọ ga-abụ ebe na-agwa ndị obodo nwee ọrụ dị ka na-eme ọ bụrụ mmadụ na-emete nnụọ ịma na-eji adịgo mma nwanne m tata mago mma eti ya mama karịa ibe na-agwa ndị Igbo mụwe ọbọlọgala ya na n'ụwa mụ na chisko ya mụlero ya mgbakọ ayolo ayokoko igeletimu egwuwe igeletimu jakanale igeletimu egwuwe kasị bụ nwa ka nsị ebe ya ụwa kwụrụ ọnụọ Is your boy, DJ S Shine Best International. Unity and progress. If I didn't know you, if I didn't know unity and progress. Chukwu if I didn't know holy Sunday. Chukwu unity and progress. Unity and progress. Unity and progress. Ajebe naba Chukwu cheba. Unity and progress.
ije mmanụ eze ụmụ okorobịa n'ịgadị ọkwa gị nesila anya wesi ụmụ okorobịa na-agba mbọ na Dubai ndị fe na-agala ọfụma ka ejikọta n'ọnụ anyị birizie n'udo n'ịnọ n'otu unity and progress ọkwa nyanwa bụ founder unity and progress n'okwu nwa na anyị kelelego ọchịwawawa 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 n'ịga gị ezi ụmụ okorobịa ọchịwawawa ọchịwawawa onye ka dịrị mma na anyị founder unity and progress ọgala n'obi ya dị ọsọ ka mbụ ụlọ ịgba m nkenne ọ bụ onye ka m fụrụ tidegwu lalọdụ na-ebi anyị nso ọ bụrụ awa general secretary lalọdụ na anyị ekele Don si mokọma onye ọma n'ime Don si na anyị kene n'oge anyị si ndị sokwasibe olokwu nwa na unity ewele na enu otu awa ipa onye ọcha bịala ụwa n'oji ọtụwa na anyị fụle ọtụwa n'isosibe nnụnụ unity na anyị ji gemọnụ ọtụwa n'ịgadịa na enu eze ndị Igbo onye mọga dịrị mma the next governor ka mụ na-ekwu eze ndị Igbo n'isosibe ezigbo kwakọchi gbọgbọ eze ndị Igbo ka mbụrụzie n'egwu n'ugwe na ka njebe Choice Hotel n'Ọka Choice Odogwu nwanne dị anyị nso onye ọ ga-adịrị mma Choice n'isosibe Odogwu nwanne unity na enu Jakarta money Jakarta money Jakarta nigga me so Jakarta money electric money n'isosibe nanu dopa money manu need ya no so ega de lanya nwa ije monu na unity ambule gumu kene Tupac nanu Tupac yo Tupac ni sosibe nwa chi gozira gozi otokoto Tupac ni dị muso unity ndọma kwa ndị chi gosiri egosi Shatawale n'ịga dị nnụnụ Shatawale n'ịga nso onye ọ ga-adịrị mma Terry G onye eze n'ịga unity nwekwara mmadụ ka m jebesianụ bụrụzi ịgba m naba na Kenechukwu Motos o si na nwata bụla ọgaranya Ekenechu anyị fụlụ gị nwoke ọma na unity ka m jee kene honorable chairman Young Money Cartel ọ bụla onye ka m na-ekwu abọghị n'ịga dị abọghị n'ịga dịla ndị Young Money Cartel honorable chairman abọghị n'ịga dịla ndị abọghị n'isosibe unity and progress unity and progress unity and progress Ifeanyi na Tochukwu Ifeanyi na Olise ajebejebe naba Chukwu Olise unity and progress ambulekwu m kene onye ego Big Ben nwa mana unity ị na-eme ọfụma enu Jerry Odogwu na Dubai
Jenny na ifugo Nyagasie nwanne Nekwa nuko obi ọsọ Wese Mwa obi ọsọ na nyifugo gị Preze na simisi osite Sedeku sodoku Starboy na mokene logi Unity na nyichige Onyeoma nega saa Chima odogwu nwa Big bed odogwu anyị si gị gaba n'ihu maka na olisa kwenezo Slow G nwanne Ibulu Slow G nwanne Vice Chairman Ogadio Slow G na anyị si gị bịanuzo Ben Supplier Kenya Bullion Fan Kenya Bullion Fan Kenya Bullion Fan Ben Supplier a very big name. Dodo nwanne onye se n'ịga dịla gị onye se na mokene ọ ga-adịrị gị mma ke smooth waya waya nekwanụ waya waya Abụchi spiritual boy Abụchi spiritual boy n'ososi Onyeoma n'ịga Black diamond Ndoma n'usosi Ọkwadi mmadụ keji Eri onye ego Eri gidigadi Kamuke nesenu Marvelous nigga Dilani o Marvelous na nikene Onyeoma n'isukwasi Ambulegu Kamuke nesi ameche Amechi nwa Young money got Amechi nigadi Amechi nigadi Young money Amechi nigadi Amechi nigadi Young money got Amechi JJ money yodogu JJ money nigadi Anyị na anyị jige mọnụ JJ money o JJ money nigga kira JJ Onyeoma gabadi JJ money The one Prince of Dubai yo Prince Abani runa chikwe naso Emeka Onyami nigga diyo Chukwemeka na Chukwemeka loge meka Onyeoma nidi anusa Mayor Money in the box Mayor ni kunoko Kelvin Eze go na Dubai Kelvin nwachimerese Eze go ni sopa wili Kennedy Omonye Bulldozer Clear road for that man Kennedy Odogunme Bulldozer nigga Taloski Federal money Taroski na mokenelo Kambulogumu wena basia mpo obodo dike Kamukene ako na mpo nigga dinu Wese na mufuli Onyeoma n'edi musa Nekwanu ese nwa Dina mo fuma o nwanne Iba oyo As ocho Sunny Black nigga Onyeoma n'edi musa Asemu niso wesibe Emirate Prince na nyefule Nwamachi gosila gosi Akogino sinachi Magnus odogwu Onye nku na nyefule Onye nku na-egwu anya ekele gị Maxy Michael ekele Nnafulu onye buchi n'iga gị Fọkụ na izo odogwu Akụ nwafọ na anyị si n'iga gị
nsọ Onyeoma n'isobilie Unity ndị ọma ọkụnụ melụ Maxy na ndị egwu ya anyị chetalụ anyị solisabi n'igwe gọzibu unu maka na unu akwụlụgo n'ọkụ Unity bụ n'ọkụ ka mụ kene dem mama soja ọ wee bụrụ maka Timaya Onyeoma na-eji anya nsọ Timaya odogwu nwa oge gaba n'ihu aka Chukwu dị na rụ Photo Cameroon money a very big name Photo a very big name Photo gigabani Flavor Flavor nanyi kenelogi Onyeoma no gadirigi mo Ọtanjele mgbochi odogwu Onyeoma na Unity n'igadi Maxy na mekene Starman injinia anyị jemọnụ Starman na anyị kenelu Onyeoma gị gaba n'ihu Emmanuel Dike Onyeoma malaki odogwu isokwa webili na Unity anyị ekene see our number 1 MC Warri first song MC Nonny Warri very big name Warri your face show and your shoe shine Warri for some Unity ndoma Chukwu kwele no mmadụ agaghị eme n'ọkụ n'ụmụncha ife agaghị eme n'ụmụncha ọkụ n'umelu Maxy ka mụ bụ egwu mụ na-ekene ọkwa ndị ọga dịrị m asị m Unity ga-adị Unity ga-adị Unity ga-adị Unity na mekene egwu Maxy nọ n'ụna ọ dịbanụ mgbe ọzọ ma ndị mkpọrọ ma ndị nna kpọrọ ụmụnne m anyị chaba ofu Unity ga-adị lele Chukwu olisakwa anyị n'azụ ka anyị gaba n'ihu Unity ga-adị ụwa na-esi n'akala aka onye ọbụla ji wee bịa n'ụwa nọ ya ka o ji aga akala aka onye ji bi ụwa Chukwu akala aka onye ji bi ụwa Chukwu n'osi na-achị nwoke nwere akala aka ya nwaanyị nwere akala aka ya ọ bụ gịnị na-ebute okwu oilo na serikazi nne iji ụwa si n'akala aka iji ụwa si n'akala aka onye azọnụ ụwa azọnụ n'osi na Chukwu onye menụ ụwa n'ike iji ụwa na-esi n'akala aka onye ji bi ụwa Chukwu onye na-emenya chetechi onye bụ n'onwe ya na nkịtị iji ụwa na-esi n'akala aka onye na-emenya chetechi onye bụ n'onwe ya na nkịtị iji ụwa na-esi n'akala
akala ka onye ji bi ụwa ịnụgo ya ka ọ ga-eji bili mma onye zọnụ ụwa zọnụ na Chukwu ekesigo enu ụwa gbogbo onye menụ ụwa n'ike na Chukwu ekesigola anyị ọrụ onye ji ya nyelu ji kọba ji ya na-ekele ọlụ eke onye ji ya nyele ede kọba ede ya na-ekele ọlụ eke onye rapụ na nke tinyelu ya pụta n'uwe chọba okwu isi gị ka gị ga-eji bulu n'iwe ọ bụ na ị na-eme n'enu ome mma ga-enwelu mma ome njọ ga-enwelu njọ akala ka onye ji bi ụwa Chukwu akala ka onye ji bi ụwa inugo n'osi na Chukwu nwoke nwere akala aka ya nwaanyị nwere akala aka ya ọ bụ gịnị na-ebute okwu oyilo na serikazi nne iji ụwa si n'akala aka iji ụwa si n'akala aka onye zọnụ ụwa zọnụ n'osi na Chukwu onye menụ ụwa n'ike iji ụwa na-esi n'akala aka ụmụnna m nwa welu ga-abịagonu ife nji bịa n'ụwa n'ọbụ egwu nwa welu godogwu nwa maka na onye ọbụla bịala ụwa nweli n'ọlụ onye ga-alụlụ di ya welu ugo ya ka mụ na-ekwuo na-ekele ọlụ eke Chukwu kele uwe ekege ọlụ tupu ụwa wee bidoli onye nọzi n'ọnọlụ onwe ya n'onwe lọlọ ga-alụlụ di ya ụfọdụ rapụla galagava n'ifisi ike wekalịa n'arụ onye nwelu ntị n'ụlọonu nwa welu ga-abịago onye fụlụ na galaga ya n'ife bido wee gaba ọfụma ụmụ Igbo na-ekele ọlụ onye ọbụla ga-alụ n'enu ome mma ga-enwelu mma ome njọ ga-enwelu njọ akala ka onye ji bi ụwa Chukwu akala ka onye ji bi ụwa inugo n'ụwa na-esi nwoke nwere akala aka ya nwaanyị nwere akala aka ya ọ bụ gịnị na-ebute okwu oyibo onye zọnụ ụwa zọnụ n'osi na Chukwu onye menụ ụwa n'ike iji ụwa na-esi n'akala aka golonu unu anụgụ ya danda na nwa welu ga-ebido egwu ndị la-agbasasị ya Chukwu kelu wee kego ọlụ onye ọbụla nwere ọlụ rapụ nwa welu godogwu na mụ na alụ n'ọlụ mụ anaghị eficha akala ka onye ọbụla ji bịa n'elu ụwa nkịtị kilo na-eme onye chinyere eze ga-echi n'elu onye nwelu ntị n'ụlọ n'umuo ebe akala aka ụwa gị rapụ nwanne gị ka obili na-ekele ọlụ eke ude na-abụghị nanụ olili osi na mmiri ya na-akọrọ nsị ọchụ nwa ọkụkụ ya ma ada n'oji ọfọ ga-ana lele ọma mma ga-enwelu mma ome njọ ga-enwelu njọ akala ka onye ji bi ụwa Chukwu akala ka onye ji bi ụwa enugo n'ụwa na-etu nwoke nwere akala aka ya nwaanyị nwere akala aka ya ọ bụ gịnị na-ebute okwu oyibo ije ụwa si n'akala aka
onye zọnụ ụwa zọnụ n'ozi na Chukwu onye menụ ụwa n'ike Chukwu okike ụmụnne m ka anyị golibe na anyị nwere odogwu nwa obele nwa Chukwu zitelu ka ọ bịa weta nwụli n'obodo amụrụ ya ụmụ ogbenye niile na-ekwu ekene dịlị na Chukwu nna ozigbo ndụ ka anyị na-akpọnụ gị bịa kenele onye nwelu gị nwere odogwuo n'iso webele mma ọnwa na-etili Igbo niile gị ka anyị na-akpọnụ ezi oyimuo gị bi ya nwa welu ga-ebido egwu chetakwa ikwelu nwa welu godogwu ka mụ wee bele mma oji moto eme ọgọ cheta nwa welu godogwu nwa ifeọmụ ị ga-emelu welu Chukwu kelu ụwa ga-akwụ n'ụgwọ ya ome mma ga-enwelu mma oji ọfọ ga-ananụ Nwanna ya eze ọnwa na-etili Igbo ka m na-akpọnụ ọnwa na-etili Igbo n'Igbo dogbu ọnwa si amansi wee bi obodo niile wee chake ibe onye na-emebu ya na-edenu na-ekele ọlụnụ ị na-emelu ụmụ okolobịa akwụkwọ obodo oyibo gbanwebe ahụli banatafabulike odogwu ọnwa oyoko n'ihi na-eti dibịa kenele onye ka na-ekwuzi maka ya Honorable Prince Chukwuma Anigbo ọnwa na-eti Lọra 1 na Amansi Kingdom Managing Director Sian Investment Limited Sian Construction Company Nigeria Limited Sian Industry West Africa Limited Director Marine Oil and Gas Services Limited General Distributor Petromerica Full Synthetic Engine Oil na West Africa niile the best engine oil in the whole universe. Director Bakpin Electronics West Africa Limited Bakpin Global Resources Limited Director Bakpin Bread Industry Nigeria Limited Director Bakpin Motors Nigeria Limited Ije anya jebu ugwu ọba ka mkpọba ọbatobiye n'ugwu ọba bịa kene n'iso n'odogwu nwa obele nwa Chukwu gọzila gọzọ ọbatobiye na Ghana bịa kene n'iso obili oyoyo ụmụ Igbo ka anyị golibenu na Chukwu ezitegola na onye nzọpụta nwa nwere Igbo bụ ego ya oyoyo dogwu ndị na-enyela aka fa balụba
ga-agazi ogologo ndụ ya na-arụsi ike ka anyị na-agọlụ n'ọbata obiye ezinụlọ dịga dịkechinu n'iso n'odogwu nwa ị ga-adị ndụ ka nka wecha isi awọ welie ọlụ ịlụrụ n'elu ụwa nọ achọ mmụọ na achọ mmadụ agaghị afụ ya anya nọ Enugu steeti niile na-ekwu n'ọbụ gị na-achịzi obele nwa Anambra niile na-ekwuzi n'iso n'odogwu ya ụmụ Igbo na-ekwunyelu gị odogwu ọzọ Igbo ndụ ọbadobie ndị Igbo bụ odogwu oyoyo Nwachukwu ji wee gọzie ụmụ Igbo niile nụ onye bata n'ezinụlọ ya n'ife isi ike ga-awala ọsọ ya onye na-ekwu nwere ibe ọ na-eme ka onye si eme ya ekwesị akpọ na-ekele ọlụ eke cheta n'ụwa welu ugodogwu ka ndịzi aka ibe m n'enu inugo onye ka na-ekwuzi maka ya Honorable Chief Sunday Ikwumeleze ọbeta obie ndị Igbo niile obele nwaje China wee bute ike oyoyo n'ugwu ọba Kingdom obele nwabala obodo elisi na Ghana ndị na-enyere aka na Ghana na babala ụba Managing Director Sunny Best Oil and Gas Nigeria Limited Importer and Exporter Sunny Best Tire n'Africa niile the longer lasting tire in the whole universe Importer keke tricycle n'Africa niile Director Sunny Best Motorcycle Spare Parts n'Africa niile Importer and Exporter all kind of hospital equipment n'Africa niile aka ga-awụlọ ọbata obiye aka ga-awụlọ oyo aka ga-awụlụ nwa na ya ezodogwu nwa aka ga-awụlọ ọbata obiye na Ghana abịa kene aka ga-awụlụ ndị Igbo niile ndị nọ na Ghana atụla akafa oyoyo nwakpala obodo elisi gị bịa kene oyoyo nwakpala ogbenye gbogbo kwuzike batazi obodo anyị ọnụ kwulu ndị ekwuwo mma aka ga-awụlụ n'ọbata obiye oyoyo dogwu ụmụ Igbo n'ụlọ eke n'anya na Chukwu kelu ụwa na-agọzi ndị ya ndị obodo megbulu emegbu ụfa na-enyezili ụmụ ogbenye aka oyoyo dogwu onye melụ mma chelu mma gị na mma ga-ebi n'elu ụwa onye melụ njọ chelu njọ gị na njọ ga-ebi n'elu ije akala ka onye ji bi ụwa Chukwu akala ka onye ji bi ụwa enugo n'ụwa na-etu nwoke were akala aka ya nwaanyị were akala aka ya ọ bụ gịnị na-ekwute okwu ilo iji ụwa si n'akala aka iji ụwa si n'akala aka onye agọnụ ụwa agọnụwo n'oge onye menụ ụwa n'ike iji ụwa na-esi n'akala aka
Is your boy, DJ S Shine Best International. Soko. Onye nene na onye na-enwere ego tata maka na ịmara ibe chi ya bụ Onyeoma Tochukwu na mmanụ nweze abịa n'ụlọ. Ene na-enwe ite ọgbanyekọla ọkụ n'ụlọ ka aja chụba ego na ego bụ eze. Na onye nwere ego nọ n'afụfụ. Onyeoma Tochukwu ikwu oge akwa ọkụkụ tiwala akụ onye ọba. Asị m onye nenekwa na mmadụ ibe n'ụlọ ụwa. Oti egwu ntị dịkwanụ mụba akwa ọkụkọ sị ka aja chụba ego. Eneni ọgbanyekọlụ. Ka anyị ukwu asị wee bido bụ n'afọ dọla n'aka nwa ọta nkwụ. Eneni enwe ite ọgbanyụ ọkụ ija wele. Wee jụbazi ajụjụ kedu ka dọla si wee bịa. Joseph onye lelele mesibụla eze kelekele. Na nwa ọta nkwụ na-ebu nkwụ na-eje Ọnịcha eje ele. Ndị a na-atụrụ anya mesibụla eze kelekele. Onye ọcha wee fụ ya bụ nkwụ wee sị tilebe ya nkwụ. Onye na-atụrụ anya mesibụla ike oyibo. Onye na-eni na mmadụ ibie n'elu ụwa. Obele mmadụ na-esi aja ọnwụ n'elu ụwa ka ọ dị. Ọkwụ ụnụ mana ego dọ na buut. Eneni enwe ite ọgbanyụ ọkụ ija wele eneni ahụ. Onye neni na Dominik nwa ọbasi odogwu. Tọmbasi oyila nke so bịa mekene ya ọgọdị. Ndọgwụde ya na mụba ya. Onye neni na mmadụ ibie n'elu ụwa. Eneni ahụ. Onye neni na akụnide mụrụmụrụ oyimo. DJ Classic bịa mekene. Joseph onye lelele mesibụla eze kelekele. Onye neni mesibụla ike oyimo. Onye neni mesitibweti. Machimeleze na Suka bịa mekene iniju ụwa. Ọgbata ozugbo ụmụ ogbenye uneneni kwanye n'ọlụka. Mana dibịa na-egwu na onye amụma bụ nwanne kelekele. Ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nweze. Maka onye isi na ọ dịrọ ya mkpa aka wige olu echi ịchọba onye afọ achọba n'ụlọ. Everybody bụ somebody. Onwere nke onye na-anụ. Ọ bụ nweze na-ekwu n'ụlọ. Akwa onye ọba. Aba. Aya. Wele eje n'ụlọ. Ọkpọ mafa mbonye ugili nweze oyibo ahụ. Onyeoma Tochukwu mkponye afa kpọmụ dibịa kpọmụ gili afa fatụrụ ibe konenu ugili nweze oyibo. Ọkpọm Onyeoma Tochukwu ma nwụrụ mmanya nsenọ mmanya ka nji n'aka ọmụlịa. Eneni ọgbanyekọlụ. Eneni enwe ite ọgbanyụ ọkụ jawele owije omuwa akụbigi akụmbọ mekene yobịa tekome King of Voice bịa ezumikolobịa bịa o. Onye neni na akụbigi akụmbọ ima chimeruo. Eneni enwe ite ọmụma m mụrụ Chukwu osumimi sụrụ Chukwu ọkọmọnụ wakọrọ Chukwu owije ka ọ dị. Joseph onye lelele mesibụla eze kelekele. Owije ọka. Aba. Onye dị nụ ọsọkọ. Dimasa. Ikiligi. Neni na-egwu eji agba ego na Dubai. Haba. Ka nje kenezi nwanne m n'obi na Dubai yo. Simito Chinedu Nnamani ezi nwanne m. Egwu eji agba ego na Dubai yo. Onye ji igu na Dubai yo. Onye neni na Chinedu n'ọlụka. Egwu eji agba ego n'obi na Dubai yo.
Prince Simito Chinedu Namani onye ji Igbo na Dubai Ezinwa si Agbanụ Nkanu West Enugu State wepụtara enene nwite na Agbanụ ọkụ Ijawele Koko ewije ọdị haba Principal Chukwu Okosi na onye bụ ekebe afụmanya numekene yo negwoma Akachuko n'ụmụọma bụ kingdom bịa enene nwite ọgbanyụọ imu aka na-atụnata Turkish dog n'ụwa niile Prince Ifeanyi Chukwu Augustine onye bụ eke Tom Billion na Turkey Managing Director Imales Global Worldwide Ezinwasi ụmụọma bụ kingdom wepụtasị anọ ọyị bụ Akachukwu n'ụmụọma eneni ọgbankọrọ onye neni n'Ifeanyi Augustine onye ọma PJ Classic Music. Thank God agbata owuzi sefa bịa alụsi ego onumekene yo n'egwama enene nwite ọgbanye ọkwụọ Ijawele Chief Thank God agbata owuzi sefa odogwu na Lagos Chairman anyị Yokokokodolima egwu na mmanya na-egwu egwu na amụma jide aka n'isi ya gbanye aka n'ukwu gbanye gbaba egwu Yokokokodolima neni na mmadụ ibia n'elu ụwa maka na onye isi nọ n'ụbọdị aka nwee ike echi niile ọbụla sọmbọdị onye ọbụla dị mkpa n'elu ụwa nwere ugo onye na-alụ n'ụwa enene enwe ite ọgbanye ọkwụọ Ijawele Joseph onye lelele Messi Bulese kelekele nobody was somebody everybody was somebody oimo isi na aziza bụrụ ife ịzasa itufuo chief ozu ụtụtụ ịchọba aziza itufulu aziza adịzi anyị mkpa n'enu ụwa eneni ọgbankọrọ mụ bụ Onyeoma Tochukwu Nnamani Namani mwezi Nagana zayu Koko aha ewo ewije egwumabia Abagari wulego mekene ni juwa oyimo Prince Samuel Alago onu mekene yo Nwata kwọcha bi na Dubai odogwu nwoke nụsi ọgwụ owu ije gọdị eneni ọgbankọrọ enene nwite n'ụwa gbanyụ ọkwụọ Ijawele Joseph onye lelele Messi Bulese kelekele ọ bụ nweze na-ekwu nweze mụ bụ Onyeoma Tochukwu Nnamani nweze abịa ije onye neni na mmadụ n'elu ụwa ka ọ dị
na mmadụ na drọmma onye na-enili n'elu ụwa mesi bulu ike kelekele ene na-enwete n'ụwa gbanye ọkpụ ija wele haba ene na-enwete ọgbanye ọkpụ ija wele ene na-enwete ọgbanye ọkpụ ija wele ene owije onye nene na mmadụ bịa n'ụwa onye nene na mmadụ bịa n'ụwa onye nene tosofo onye lelele mesibula eze gelegele onye nene mesibula ike oyimo onye mesitiweti onye nene mesibula ọgaranya kọdị enene wita gbanyụ ọkụ ijawele Is your boy, DJ S Shine Best International. Fine boy, not big boy. I will not let you go, Lisa. Kokusan Yukwego. Ikukusi never go now. Professor Ziani. Can you show me by where I was Zanzamo? And you solution Malusia Kosiade. Makanobu, Hegen Deba. And you can never. Or not that or not. Hija. Jamsi Lonima. Let's go there. Ikukusi nebego na doku sanumo. Udezi amuso kansoli bemba wazanzam. Wasi wi kukwego. Ikukuku sanumo. Ikukuku samu na ruso. Sanumo kamalu kosi adio. Ikukusi nebego na doku sanumo. Udezi amuso kansoli bemba wazanzam. Awesi negu waneku sikafa. Makanoku sandieba. Ukusakwa ndieba. Uwena yochuku kelowa. Ikukwego kusasemu na ruso. Subudum sele, subudum sele, subudum. Ikukwego, ikukusanumo, ikukwego kusanumo, kamalu kosi adio. Ikukusi nebego na do kusanumo. Udezi amuso kansoli bemba wazanzam. Wasi wi ikukwego, ikukusanumo, ikukusamu na ruso, kamalu kosi adio. Ikukusi nebego na do kusanumo. Udezi amuso kansoli bemba wazanzam. Makamiri enweghị iro ma ncha. Onye amụma si n'ego bụ mgbọrọgwụ njọ. Mana ịchụ ịkwụ taịtị ọtụọ gị ilo. Iburu mkpabi ọsị gị na ị ga-akwụ ụgwọ. Wee jeelu gị family liberation. Mgbe ahụ akpawalụ gị afọ ego. Ọsị gị weta 700,000. Maka na ife dị na bunu siri ike. Ndị agha ekpere emufe asọmeje. Nwoke ọbụla chọrọ ego. Nwanyị ọbụla chọrọ ego. Ụmụntakịrị chọrọ ego. Maka na ego na ọbara na-alụkọ ọnụ. Ikuku ego dị kusa
anyị o okusa nwoke ya kusa nwanyị okusa onye ukwu okusa onye nta ewo ikuku ego n'okusa anyị o ikuku ọma bụ nnekwu ego abịa ikuku kusa anyị ka obi wee dị anyị mma o ego ụwa nọ dị ka fanu o okusara onye okusara ibe ya o okusara elu okusara anyị o ije n'ụwa wee na-atọ n'o oke ngwụ bịa mụ jide n'ụwa n'o ọ na-asara ụmụazị moto chukwu olisa dịzi mmanụ ikuku ego n'okusa anyị o ifeanyị ikuku ego kusa n'o ọ na-agazi ike ngala okwu n'obodo obodo agbalịba ikuku ego n'okusa anyị o ikuku ego kusara mo ikuku ego kusara ka mmanụ gosi adị o ego ego na kusara mo ndezi amụ so ka solita mbawa zanzan ezigbo ikuku ego Igbo ibere ba ma na-eme Igbo ibere ba ma na-eme ịbata na mbali jebe na ndị ọba ebe afọ ibe na-eme Igbo ibere ba ma na-eme Igbo ibere ba ma na-eme ọkwa ịbata na mbali jebe na ndị ọba ebe afọ ibe na-eme Igbo ibere ba ma na-eme Igbo ibere ba ma na-eme ịbata na mbali jebe na ndị ọba ebe afọ ibe na-eme n'ọba na nke onye Nankakwa, agba ọkụkọ zụwara gị adịrịsị ndị ọba kụdokwa ejimara obodo ya oke degede nakwa dịge ndegelele ọbara tụrụ dị na nkwesị ọbara agba Igbo dokwuo Igbo bụ Igbo ibe ịrịba ama na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ịbata na n'abalị jebe na anyị ọba ebe afọ ka ibe niile na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ụmụ Igbo ibe ịrịba ama na-eme ịbata na n'abalị jebe na anyị ọba ebe afọ ka ibe na-eme na anyị ọba na nke onye na nkakwa agba ọkụkọ tụwara gị adịrịsị ndị ọba kụdokwa ejimara obodo ya oke degede nakwa dike ndikelele ọbara tụrụ dị na nkwesị ọbara ọra agba Igbo dokwuo unu makwa n'odogwu abụrụ oge ine mmachachali ọ bụ ibe odogwu na-eme ka eji akpọ ya odogwu nna m bụ ije na amichi adị m ejiri ofe ka egwuo ọkwa ịghọtala ya egwu m bụ egwu ndị ọgaranya egwu ọgaranya ngada nkam ịma n'obodo na-eke uko ọkwa mmadụ ka baji eko maka na ọ bụ mmadụ nwe obodo ya eru na akpa ọkwa ịghọtala ya ya nwere ndị eji mara obodo banụ ndị obodo ji eme ọnụ onye ka ịgba mụ na-etili nwa bụ chief dọkịta Chidozie Nwakwu ọbara tụle dibịa ọbara tụle na-agwọ ọbara ị na-agwọkwa ọbara ọla adreesị ndị ọba
na butuo ndị izizi ọba niile akwa ọkụkọ tiwara akị ịma na ọ bụrụ obere akwa wozogbo eji mara ọba ofu nwa ejikwela anyị ebi ọkwa mgbe amụpụtara sụọ ọfọ naanị obodo na-agba ya nkiri akwa ọkụkọ tiwara akị inwere ọka wele ịmana inwere ọka ibubo wozogbo eji mara ọba ofu nwa ejikwela anyị ebi ọkwa mgbe amụpụtara sụọ ọfọ naanị obodo na-agba ya nkiri akwa ọkụkọ tiwara akị inwere ọka wele ịmana inwere ọka ibubo ibe ji mara udibịa pụkwa na agwọ n'ele akwa igbo dokwuo Chidozie Nwanzi akataka na Onyeoma onye nwere gị na onwere ibe na nne mụrụ gasị na ọmụchara amụcha ibi na-eme na ọmarụ gị ama odogwu nwere obi eji enyere ụmụ ogbenye aka adreesị ndị ọba ọkwa afọ ụzọ ebi okwu abụ azụ ụmụ ogbenye ọgwụ ọbara ụmụ ogbenye na Onyeoma ole nke ga-agbọ ka o wezuo olu gị maka na ibi na-eme na asị nnọọ karịrị akarị akwa agụba ndị nyere aka n'elu ụwa na akarịrị akarị maka na ibe eji ama ọgaranya bụ ndị ọkwụmarụ n'elu ụwa na ndị o nyere aka ọgaranya bịa ka anyị rie ka anyị ṅụọ ime na ọ bụrụ ọgaranya ma chachalị iji ime onye bụ ọgaranya ijebe ụbọchị ọ ga-eme ibe ndị o nyere aka na ba ga-ejupụta n'ebe afọ ya wee na-eme ibe ego akwa ndị nyere aka n'elu ụwa na ba karịrị akarị eji m anya m na-abọ wee bụ ya ọgaranya ngada akwa ịmana inwere adreesị ịmana ịbalụ na mmọnwụ akwa isokwa na mmọnwụ ị na-anụ olu m ibe eji ama onye balụ mmọnwụ ibe eji ama onye so na mmọnwụ ịbụrụ mkpadapụta ya ọ ga-ebolu gị nta ọ na-enyere obodo aka webe ka obodo dị mma akwa ịbalụ mmọnwụ ibe nji isi na ịbarụ mmanwụ ibe nji isi na isokwa na mmanwụ bụ na ibe ọgba n'aka na-abịa eji enye enene ya enene a na-amara ọka kara aka ntụgha na ọbụzi agụụ maka na odogwu ekwe na-akpọ n'elu ụwa na o nwere ibe ekwe ji akpọ ya ofu onye a na-asị ụna abịaruola ofu onye a na-asị nnọọ akwa ijela m iche ekene yi kene ibe na-emere ihe ibe ya enyi dị ka gị akọkwana m n'elu ụwa nwanne dị ka gị na-akọkwana m akọ ọkwa ịghọtara ya nwa ọgaranya na-enyere ogbenye aka na-asị na ọ ga-adịrị gị mma ibi na-eme ka nnesiala anya mgbe sị ka m were egwu nkene gị jisi ike na ọ ga-adịrị gị mma aga m abịa ka nnabasịa ụbọchị nta anya chụọ na owere ọ dị ụbọchị onye ori ga-agwa nne ya maka na okwu juru m ọnụ mana atụchara ibe yi na akwa onye yi akwa gbara ọtọ odokwasị na ọ ga-adịrị gị mma ka emesịa
Is your boy, DJ S Shine Best International. Is your boy DJ S Shine Best International.